Na video anyị na-afụ kịta na my video na asị na ife a kịta bụ incident happenụ na Idemmili, I think asị na Umoji, yeah, if I'm not mistaken. And kedu ife bụ the story? The young man kịta eji maka ya kịta wee were ọmụ wee gochie the shop ebe a na-ele anụ ezi. Asị na o si Lagos wee bata akwamozu na-agbafe according to ife na-ekwu wee fụ friends ya, you understand me? Well, no elefa according to ife na-ekwu dị ka ọmụ ele aka na eferefa ji ata anụ ezi with the other guy kwa, do you understand me? Ọ tachazie anụ ezi afọ na luo ọkpebe afọ ya from there ka ebuji n'ọgwụ ọ dị ka ọnwụ. Okay, ndị youth kịta wee pụta wee gechie ebe ahụ, do you understand me? Na-awọ n'ozi onye ọbụla ma isigodo obodo oyibo wee bata according to ife na-ekwu na video gị gbaala anụ ezi ọsọ ga-atazikwa na anụ ezi na this joint. Now ife niile afọ fa na-ekwu ebe afọ ife na-ekwu okwu ya bụ ịbata gbaala ebe ọsọ gị emekwana nke a ga-eme na nke ọzọ. O nwere onye si that na a na-esendele mmadụ anything. Ịma na ọ ya mpụta ebe a na detail some certain things, ị nọ na comment section ị na-akọfune ịpụta isi m, what do you know? Ọ bụla ife niile ka mma apụta ebe a na-agwa gị nwanne m ị kalakwa mbụ mma ife ọ dị n'ọdịnala amala ife bụ n'Igbo traditional culture. Na anyị just pụta na-akọwara some certain things doesn't mean that we don't know how some things function. Do you understand me? Nna m gwara m sị m that na m gbaala nke ọbụla na-aba ebe ọsọ, ndị ọzọ niile ozi anwansị ka a na-eme. I know why I'm telling you this. Do you understand me? If ị ga-protect ebe ị nọ n'ụwa bụ ife ọbụla na-aba ebe a, yapụ ife ị na-anụ, onwere onye nwere power to send you heart attack, send you stroke, send you kidney problem. Do you understand what I'm saying? Ebe a bụ ebe m na-aga, onye ọbụla ga-egbu gị ga-apply ife a na-akpọ physicality according to ife a na-ekwu, because of police emezi investigation ayewo mara nke bụ eziokwu mara nwụrụ ọnwụ fanwụ. Do you understand what I'm saying? But you are ebe a na m agwa gị ife anụ maka ịghọta ya. There's no power. Nwere onye possess that power ga-akpọ egbu gị na ị n'obodo oyibo onye afọ igbuo gị. As I'm talking to you now, this January ruo mụ na gị na-abụọ ejena hospital nene bahụ baza, nene heart, kidney, liver, stomach, my ear ma anyị na-afụ ma eze ma anyị na-afụ. Because oge nọ na be anyị ana m enwe eze mgbu too much, ịhụ na m eze na-abụ ọ ka m pụrụ m mere travel ka m kwụsịrị ịhụ eze. Ebidozie apụtara apply ya cover. Then after every year je check here, since I had m enwezi eze mgbu. Ana na njelu ụlọ ọgwụ doesn't mean that everything adịrị m okay. Ihe njeju n'ọgwụ a ka m wee mara ka m ga-esi a na-adozi some certain things ma supposedly na-etinye ya complicate my health. Ama ịghọta ife a na-ekwu, mana ọ ya ahụ mbịa ebe a na-edeliver gị meseji ga-ehep gị ịnọ na comment section na-asị m what do I know? And ọ ya ahụ for such comment ọchị anụ atụ m gị nwa na-ajụ m what do I know? Ị mara state of your health, ị mara state of your heart, your kidney EGFR kịta you don't know, ị mara ọnọdụ below 90 ka ọ dị higher 90, ị mara onwere ife ịma gbasara ndụ gị ma ị nọ na comment section na-agwa m nwa I don't know onwere ife mma. What I don't know is bigger than me. For these things, do you understand me? And then they are no one push narrative of spirit, spirit towards Atilono. I like in Kebezuko because they need their money to succeed. Jeuno, Maliki Fene,